2 million, well, $1 bụ puku nderi naira na abụ nderi ịbụ bụ million. ₦1 million na Igbo, hei, ka agbagotekwara, ọ gbagotekwa, maka million million anyị na-agụ dịka na amachi ohimiri, mana adịghị amachi ohimiri. Ihe anyị na ihe anyị ka ihe na-aka edo m anya bụ ọgụ ego 5, otu akpa ego, nnu ego, na ọsịkwa na ọsị na akpa ego 5 na akpa ego 3 na ụma. Mana abịa na nke ₦1 million ha nne, abịa na nke ₦1 million ya na-akpọ ya bụ ihe a na-akpọ ₦1 million n'ala Igbo bụ dịka etu 200,000 si wee dị. Ihe a na-akpọ ya mgbe a bụ ohu akpa ego na ndị otu ya, mana nke a gbagotere, so ka ikuku bụrụ nke a nne ka anyị natabi ya n'ọgwụ chief ka m.